nwe mmadụ ka onye nwere ego and ụwa m wiri onye Igbo ka mma abụ ego Alaska na DR Kenya bụ ka m nwere ka m ga-emetụ obere clearance na Tansian University ịma na unu amụrụ na m bụ a student of Tansian ọkwa onwe one of Lozeus family m fụrụ yesterday na Shoprite ọ na-amụ nọmba who si na-amụ nọmba si mba na onye a bụ hardcore Lozeus family maka ama m ọchị achịla achị mala eze abụla abụ ngwa ka m kụzie gị asị m ihe m na-ejikwa isi m bụ 100,000 ọsị m weta akaụntụ imego na ọsendelu m 1 million naira ejekwa m ose isi m sụrụ English ka m asụkata mmadụ alaiki ya m na-adachi m ego ka ndị Igbo si adachi m ego nsụkwa English ma ọma ime ifuge na-adị na-ebute anya ụfụ anọkata agadi nwoke n'ọlụ onwe ya ụmụ nwoke ibia na-ese ndili ego ọ bụrụ m na-eme ihe niile a amarọ m ka o si eme amarọ m I can differentiate how everything is happening. Oh my God, what have I become? Asịkwa m Chukwu gozie unu mekwala unu ihe niile unu bụ n'obi na-abụrọ njọ onye ahụ unu si elete m mma amụrụ unu ka kandụlụ mma amụrụ unu oke mba m na-ekpe ekpele wee malụ the kind of candle m ga-amụgodulu unu ịghọtago so kebe unu si mee na come we have fine us. We have fine us. Yeah, come and say hello to camera. Hi. Come and see. You are into. Okay, no. Yeah. I'm a student of Tansian from Omoni. On Aguaroy. Who am I like? But you are coming to Luna Fulu. Hey. No, man, no, I'll come to you. Are your fans? Olha, thank God, it can only get better. Guess that get man never. Okay, never. Ife na mkpake postade. Atana fofu na. Afa. Udode. I bụ ụmụ Nsino. From Kiniguni College, Oga. Nade ya akala. I swear. Ụmụ fada. Mma garage. Mọsọle kwesị ma ọsọ ya mma garage. Na my set fa garage sigo je service. Ọkpọkwa na a na-emenyelụ m. Ọ na-abụ nwe carry over. Edelụ m ya ma garage si ya. Keko si adị. Ọwala ije dị m n'ụkwụ. Atara ụkwụ. No, nwanne eweliwe na m blọk biko gbaghara o. Ọ na-ekoka.